n'agbanyeghị na ha nọ n'isi obodo Anambra Steeti na Ọka South Achalla community ka anyị nụrụ na ụmụaka ngwa dịgasị iche iche eji enyere ndụ aka bụ nke ha enweghị n'agbanyeghị na ha na-akọpụtakwa ire ma na-ebupụta ọtụtụ ihe. President General Achalla Improvement Union Comrade Nnamdi Ikwunne mere ka amata nke a na elimji nke afọ 2022 ha mere na be ha na Udezu Ayigo Village na Amabegwu Square. Onye ọrụ anyị Joseph Egbeọcha nọ ebe a ma wute ozi a ka anyị soro Joseph. Ikwunne onye kpọrọ gọọmenti n'ogogo dị iche iche okwu ka ha nye aka hụ na ha gboro mkpa dịrị ọkachasị ịbagide ọrụ mmepe dịgasị iche iche iji hụ na ya bụ obodo Achalla na-aga n'iru na-atụnye ntụnye nke ya iji hụ na a na-akọpụta nri ọfụma. Kpọrọ ndị mmadụ oku ọkachasị ndị ntorobịa ka ha were oge ohere nrọpụta ọchịchị afọ 2023 wee hụ na ala Naịjirịa bụ nke na-agakwa n'iru dịka obodo na-emepe emepe site n'ịrọpụta ndị ndu bụ ndị ga na-ege ntị na ọchịchị obi ndị ha na-edu. Ọ kọwara ji dịka isi akụkụ a na-akụpụta n'ala Igbo ma bụrụ nke emume ya dị mkpa. Onye isi oche otu Udezu Welfare Association ma bụrụkwa onye isi oche na ya bụ mmemme bụ Maazị Ifeanyị Atụanya kọwara na n'agbanyeghị na ọtụtụ ndị obodo Achalla bụ ndị bigasị na mba dịgasị iche iche ha na-enwekwa mmasị maka ọrụ ugbo n'obodo ha ma kpọzie gọọmenti oku ka ha gboo mkpa dịrị ndị ọrụ ugbo nakwa ndị obodo Achalla ahụ ọkachasị n'inye ha akụrụngwa dịgasị iche iche eji arụ ọrụ ugbo ya nakwa ịbagide ọrụ mmepe na ya bụ obodo. Otu nwa obodo Achalla eji eme ọnụ ma bụrụkwa onye ji aha otu ndọrọndọrọ ọchịchị YPP azụ ọkwa ịnọchite anya Northern South Federal Constituency bụ Maazị Kingsley Ụgha Mmadụ kọwara ya bụ erimji afọ 2022 dịka nke mbụ ma bụrụkwa ọpụrụ iche ma kene gọvanọ Chukwuma Soludo maka ịbagide ọrụ ụzọ siri amansi gaa ọbọofe mmiri ma kọwaa ya dịka nke so n'otu atụmatụ enwepụtara iji mepee ya bụ mpaghara iji hụ na ọrụ ugbo nakwa ọrụ mmepe obodo bụ nke na-aga n'iru. Onye ji ọkwa ode akwụkwọ nke otu Alo Achalla bụ ndị na-ahụ maka omenala Achalla bụ Maazị Ezewulu Mmadụbụeze kwuru okwu n'aha ndị okenye nakwa ndị otu ya bụ Alo Achalla na ya bụ mmemme emerubere n'ogige ama egwu ma bụrụ nke a nọ n'ime ya tipụta mmanwụ dịgasị iche iche ma gbaa egwu ọdịnala dịgasị iche iche bụ nke emere ka igwe obodo Achalla richara oriri ji ya iji mezie ka ndị obodo ahụ gaa n'iru n'ịdị na-eri ji ọhụụ site na Achalla nke dị n'okpuru ọchịchị Ọka North. Abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.